Hey, but I have. And I'm actually. Maybe I for interview. Yes. Huh? Yes, sir. Therefore, I am 25. when money how I'm about with you, governor social media. Yes, sir. Ngani room a interview. Okay, sir. Ngani room a interview. Ganiru. The way phone and I'll give you to get last. Kamba poni me room. Wapaka that young to remove that your hand there. Bupocha get last, Bupocha from their Gelaramas. I lazo. And then what can they get picture on a wall there? Onwero. Almost zero. Only when they can't hear you. My nika. A church here, bring it. I'm not joking here. I'm not. I'm now. I'm like a question. Him drug away a simple question. Maybe I hear church baby talking. We shall form as you when one walking as him. I could like I'm wearing now, just not put here block. You ain't got no fire. Don't know about so. Abarago gumba joya. One year barago bunike ba joya. Mba. One year brag intention ike ba joya. Mba. Eleme lewanya front na asami him there. Eleme no ike ebike lewanya back le turn no ike ahụ. Turn ike ahụ lewanya front. Eleme ni ike aka ịkpagị ji when ya dị ka ihe ekoro karịa nke ọzọ. Ema mmadụ ọmara gị bọtụ n'ike. Gịnị ha? Ike gị nke ọzọ yiri onye amara bọtụ n'ike. Were aka metụ n'aka ike aka ịkpa gị. Ọwa ebe ahụ. Amara gị bọtụ n'ebe ahụ. Enwe onye tara gị arụ that side. Mana nrọ mana mmadụ. Mekodi artist. Artist again. Shift to Chima. Adibemma. Ya were phone. Isa one year where I not tagging Nike. Nobody tag gị arụ n'ike. Mba Bishop. Tifo na n'ihu. The way n'ihu otu ahụ. Abekwala nga abi meme iwe o. Don't provoke me here. When I him na gwa gị na. Don't provoke. Tige phone na n'ihu gị. Asị gị bịa dabiye na oche dia. Prostrate kwụrụ shikam. Take up America onye atara arụ na respect your onwe gị na achọ m ịbara mmadụ mba today. Aha gị. Amaka onye. Amaka Obu. Makeda they said 25 years. Your age iji nọrọ n'akwụkwọ ebe a ka ọ wụ age nne gị na nna gị mụrụ gị. Age name na nna m. Tifo na n'ihu ọfụma biko weta ya close to your face. Weta ihu gị close to that phone. Ma ahụ eze gị. Onye ebe? Anambra. Ebe na Anambra. Oka. Ebe na Oka. Oka South. Ebe na Oka South. Amikwo. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụgo
So nne m bi ya eju. Ndo. Oh, gịnị gburu nna gị? Ama just ekota m asị m na ọnwụ. Okay, m onye ọwụ. Ama m onye mgbe mpe but ka m na-etotazi n'ọnwụ. Mgbe ọ nwụrụ amachabeghị ihe. Ee, ndo picture ka eji ji gị ya na mpa gị. Chai, ndonna. Chai. Nwa na-amaghị onye nne ya wụ. Ya eto eji ya mpi eji through picture. Enwere mgbe ị nọtara agbamaghị? Mba. Na family unu n'ụdị ole? Anyị dị ise. Enwere onye nke wụ onye ara nọ na family unu ma nwanne mpaghara agbaga ma ọ cousin gị ma ọ mma gị? Mba. Mma gị ọja akụ eze? Mma gị ọ nọrọ na mma gị nọrọ na ọja akụ eze ya nọ ya aga ya ekwuru onwe ya okwu? Mba. Ntamu ọ na-eme gị nwa? Enweji eme ntamu? Cha. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Gịnị ka ị gụrụ? Agụrụ m agriculture. Ị gụchala? Mba. Ele level ị nọ na school? Agụrụ dị m agụrụ m level nke mbụ agụchara m nkwụsị. Ị ga-adụrụ nso nkwụsịgodo. Ese? Agụrụ m obere gụcha level nke mbụ nkwụsị maka ego adụrụ nso nkwụsịgodo. Ga-esikwana m na ị gara mahadum. Elekwana mahadum ọ wee what level? Etinyelu m isi mana ejolezi m nkwụsị. Okay, itiri isi. Ọwụkwụ ka itiri na the university ka ọwụ isi ka itiri ele nke itiri eti? Etinyelu m ụkwụ. Okay, itiri. Okay, what level ka ị nọ si na ị naghị agụzi? Nke mbụ. Year 1. Okay, ị gara dị enye gị assignment akarịa gị ahụ gị gbapụta. Good assignment MC. Ele ka ọ wụ gị bịa ma m ụka wụrụ assignment. Ele ihe iji gagide school ego mere nje ujekete kwụsị ọ bụrụ assignment. Ego gịnị mere iji kwụsị? Ụmụnne mpaga adịghị ndụ. Ana m ene ụmụnne anya. Ego mere iji kwụsị. Ebe ị nwetara skuul na ego agrikọlchọ gị gagide gị sị m na ị bịara bịa kwụsị n'ụzọ. Ka m lụgodo ọlụ nwetakwa ego mbidokwa ebe m kwụsị. Okay, that means you need ịchọbe na elu di. That means that's why when ị na-aga skuul nweta di na gị bịa gawakwa skuul na onye na-azụ gị. Ehe na nwetagodo di m na-alụ ọlụ na nweta di m ga-akwụsị ịlụ ọlụ. Ị gara agakwa skuul ma enweta di? Ehe na nke a bụ ihe mkpebiri onwe. Ọka ikpebiri na ị ga-agarịrị skuul. Ị nwere isi akwụkwọ? Ọfụma. Ka reason iji chọrọ ịlụ di na why iji chọrọ ịlụ di na? Oge m na-agazi aga 25 years abụ maazị. Mana ị na-ahụ marriages ndị na-emebi ndị mmadụ na-alụ ha na-apụta then gị nwa na-achọ ịlụ. Gwa m reason iji hụcha ihe ndị a gị decide kwa na ị ka chọrọ iso na ndị ga-alụ di. M na-abụkwata ndị nke ba dị mma n'abanye. So ka nsogbu m na-abụ ndị nke ba dị mma ọ iwu na nke m ya emebi m ka ndị nke ba mebi. O nwere ndị nke ba dịkwata mma. Gịnị ka ị na-arụ? M na-arụ agriculture. M na-eme abụ m poultry farmer. Ị practice wele ihe ị chọrọ ịgụ na university already? Ele ihe wish church ga-achọ m that touch here. This is what I don't want. Tinye phone ahụ n'ihu gị. Weta phone ahụ n'ihu gị.
Kebish na watch him. Lagos. Ebala akwala mbụ ị nọrọla otu a gị bilie sị ka ebe akwala. Mba. Gị na onye bi na Lagos? Mụ na nwanne m ọmị m. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị ma nri echi? Ị ma nri echi? Ama m eshi nri ọfụma. Ara goshiri ike? Ọ dị soft. Ụmụ nwoke ole tarala gị? Abụọ. Gwa m eziokwu, stop all these lies, ana m like it. Ụmụ nwoke ole dinara gị this girl? Abụọ. Ma ugbu a, naanị abụọ dinara gị ma ugbu a. Ndị ataga gị aha ha? Ọ dị necessary na m ga-agba ha. Damn you! Aha ndị tara gị Chineke agbaghị ọkụ. Gị bụ ịgba m kwesịrị na ajụ m na ọ dị necessary. Ọwara ya agbaghị ọ dị ka enwe ihe mmega gị. Enwe ihe mmega gị. Damn you! Chineke agbaghị ọkụ. Bread m ọ dị necessary. Nwa bingo. Aha ndị taga gị? Ifeanyi. Ifeanyi na onye? Wisdom. Wisdom onye ebe? Onye Anambra. Ha ka na-ata gị ma ugbu a? Mba. Gịnị ka Ifeanyi na-arụ? Amara ọkwa m mgbe m ka dị nwata. Telerozana. Ị maghị onye taga gị ịrụ ha? Mụ na ha ka dị na nwata ụka. Ugbu itoro lele nwere onye taga gị? Mba. Ị chọrọ ịgwa m na nwe onye taga gị ugbu itorola? How many years na? Oge ha tara m, onye tara m oge ndị 18. Onweghị ọ na-arụ nwata akwụkwọ. Mgbe ahụ dị afọ ole oge ha tara gị? Mụnwa dịkwata 18. 18. Yes, ịwụ nwatakịrị mgbe ahụ. Ịbịa nga bịa gwa m sị ịwụ nwatakịrị mgbe ahụ. Enweghị ihe ma a na-ata ahụ at the age of 18. Nwa bingo. Ichesi itekiri in that time ga-ebịa hie akọ aga shaba m anụ shim na ịwụ nwatakịrị mgbe ahụ. Nwa bingo. Onye eriri eri. Pọwa na onwe gị tata. From 12 years ma sị ịwụ agadi nwanyị. From 12 years ma sị ị ga na-emechilata ụkwụ ga-emechilata. Damn you. Ma ha ji aṅụ ara. Ana m like ka nwa mara. So kemgbe ahụ ataghị gị nwa onye ṅụrụ gị ara? Ọ na-agba m agbụsị. Ọ na-eme gị gịnị? Ọ na-agba m ka agbụsị, ana m like ya. Were kamera tv n'ihu ụlọ. Aṅụwa gị ara ya gbawa gị ka agbụsị. Eleghị mmiri ya gbawa gị ka agbụsị. Ọ naghị ekwe m odidi. Ọ na-ekwe gị odidi, ọ na-atọ gị ụtọ wewewe. Ama m ụtọ bụ ihe ahụ mana ọ naghị ekwe m odidi. Ma ma ọ wụ ụtọ. Don't worry, di gị ga-agwa gị ma ọ wụ ụtọ nnụ. Very soon ị ga-ama ma ọ wụ ụtọ nna. Mgbe ahụ ataghị gị nyụrụ? Ọfụma. Mgbe ahụ ịnyụwa ele mkpu ị na-eti? Ma echetachakwa kịta o tekwana o. O tekwana mana mụwa mana nchọkwa enyo. Mana eti. Anyụmụ. Isi na-eti onye? Nchọkwa enyo kịta ma etiwe. Anyụmụ. Ọtị m anyụ.
Nwa agbọghọbịa onyonyo ya dị mma. Onyonyo ngụgụ obi. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ọ ya akpọ akara ekwentị gị? Congrats. 081 105 574 47.